There is a level of knowledge made available to an Igbo man through his ancestral ways. My topic today is Igbo spirituality. Manige jinchi onye Igbo lobi onye Igbo. Otu ihe na-enye m ọṅụ dịka onye Igbo nkara m obi wụ na ebe a ndị Igbo nọ ebe Chineke nọ ka ha na onweghị ebe ndị Igbo si bịa. O dokwere na manya dịka onye Igbo laa. Onweghị otu Chineke si ekechi onye Igbo. Nye ya anụ ụlọ, nye ya anụ ọhịa, nye ya iyi, nye ya nkwụ, nye ya ngwọ, nye ya mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Chefu inye ya otu ọ ga na-esi efe ya. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wu n'izu ka mma na nneji. Na ga-esi n'ụlọ mara mma pụọ n'ama. Abụ m Mkpachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwa eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ o. Asị m n'isiokwu m n'ụbọchị nke taa wụ Igbo spirituality. Ozi asị abịa, ọ na-eme mmanwụ ka nka ya rawala abịa. Ntị onye Igbo lobi onye Igbo. Iwepụ ha na the spiritual aspect of an Igbo man from any Igbo man, ọ ghọọla scrap. O were ịkpọta onye China wepụ Chinese spirituality from a Chinese man. Onye China nke ahụ ọwụ nke anya ya na-adịghị ahụ, maka ụwa ga-ewere ụzọ abụọ, ụwa nke anya anyị na-ahụ na ụwa nke anya anyị na-adịghị ahụ. Ị bụrụ ha na onye Igbo mara ihe gbasara gị spiritually, mara chi gị, mara ikenga gị, mara abụ mara gị aka, mara ndị ichie na ndị otu obi, inwetele amamihe ahụ Chineke ji ka onye Igbo ji ebi ụwa. Ọ na-eme ka ọ kọwara ụwa chọghị ịghọta. Ọwụ na ị mara ihe ndị a niile, mara chi gị, onye ahụ na-alụrụ ọgụ nke ime mmụọ gị na ya dị na mma, ihe niile adịworo gị mfe, imeela onwe gị edoghị anya dịka mmadụ, dịka onye Igbo. Ọwụ na ịkpọta onye ndị a, wepụ enyi ndị a nke aha anya ya na-anaghị ahụ, ọ makwala ọ dị, onye ahụ ga-ama onwe ya. O nwere ihe nrite, o nwere okwu uru ndị na onye Igbo mere omenala Igbo, maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo, ọ ka dịrị Igbo la mma. Taa bụ Nkwọ. Asị m na Nkwọ kịta akwọtara Igbo ihe ọma. Igbo ndị na mba ma ndị dị n'ụlọ, ọ ga dịrị Igbo la mma. Onye Igbo na-akọja omenala Igbo, oleghị ihe ị na-achọ, kedu ihe ị na-eche? Ị na-eche na omenala Igbo ga-ala ala? Mbọchị ọbụla na Chineke chifụrụ n'ala Igbo, ahụsịkwa gị ndị na-atụ mmanya. Mbọchị ọbụla chifụrụ ahụ gị ndị na-atụ mmanya. Ndị Chineke aṅụrụ mmanya cha bụọla. Ihe anyị na-achọ bụ ka ọ dịrị ndị Igbo la mma. Mbọchị ọbụla chifụrụ ahụkwa gị ndị na-awa ọjị. Mbọchị ọbụla chifụrụ ndị na-awa ọjị ala Igbo. Mbọchị ọbụla chifụrụ ndị na-atụ nzu ala, ahụkwa gị ndị na-atụ nzu, ahụghị ndị na-ama edo. Mara na ndị Igbo ala na ihe ndị na-ebe ahụ awụghị ndị Igbo, lọ ndị Igbo bịara abịa. I am my ancestors. Igbo mma mmanụ o.